ekene no de puliche no bosi tata o nwelu if I chọrọ iwepụta ka anyị ga-achọ ka unu tụnyela anyị ọnụ na ya ije na comment section ịmalụ suggestion ife ichere a ga-eme ya bụ ife and ya bụ ife bụlụ ife a na-akpọ onwe ife anyị kpọrọ local herdsmen like dịka anyị na-agagharịgasị n'obodo ka anyị fụ ka obodo si aga maka na ife dị anyị mkpa bụ ọdịmma obodo, community development, mmepe n'ebe ọ dịrị mmadụ na mmadụ ibie mma. I wee chọpụta nwelu ndị a na-akpọ nwelu ndị bụ local herdsmen. Unu mana anyị nwelu herdsmen ndị nke na-akpọ efi aba na farm ndị mmadụ, mana anyị chọpụta na o nwegasịrị ndị bụ nọkwa na fa bụkwa ndị obodo anwa, mana abịa fa ahapụ ewu na atụrụ fa abaa na farm ndị mmadụ na-atachasị ife ndị mmadụ kọrọ, fa agbachi nkịtị. Mgbe ụfọdụ ọ bụkwa ndị a na-eji aka fa n'anya na ndị kọrọ ife akọsigo na fewelu anụmanụ fa je tinye na farm mmadụ, ewu fa ma atụrụ fa. Dịka ife onyonyo afọ ị na-afụ, ife a bụ farm ndị mmadụ, ị na-afụ atụrụ gasị ndị mmadụ lapụgasịrị oje na-atagasị ife ndị mmadụ kọrọ. Mgbe ụfọdụ ndị na-emekwa ife a bụ ndị agbata obi, maka na eyewitness anyị ndị nke ọfụrụ nwere ofu nwoke ị ga-afụ n'ihe onyonyo abụ ya nwakpọ dịanwa bụ atụrụ ma ewu je na-etinye na famụ ndị mmadụ, bụrụ ife jọbụla onwe. So anyị na-asị ka unu tinyeke n'ọnụ ka atụkenela obodo alụ ife a ga-eme n'ụdị ife, maka na oge na-adịghị anya anyị ga-abanye n'ịkọ ife, udu mmiri abịabago, and ọ ga-abụ ife mgbawa obi na mmadụ kọsịrị ife n'ubi ya. Mgbe ọ ga-ejezi were ihe ọ kọrọ n'ubi, ọ bụrụ na anụmanụ atasịghị ya, ọ bụrụ na onye ọzọ ewelugo anụmanụ ya je tinye na ebe onye anwa kọrọ ife, ọ tasịa ya nwee jezie anụ ya ama abụba, o jezie jele ya n'ahịa, onye kọziri ife agbala aka. And unu mana n'oge dị ugbu a na-agba mbọ n'ụdị pụrụ iche ịkwalite ịkọ ife n'ala Igbo, maka na n'ụbọchị si wee dị ndị Igbo anyị kwesịrị ịnaghachikwa azụ ọfụma na ịkọ ife, maka na agụụ dị. And anyị chọpụtara na ebe tegasịrị aka esi ebudatasị nri na be anyị, ebudatachazie ya ọgala ọnụ nnukwu. So wee na-agba mbọ ka ndị be anyị banyekwa ọfụma, anọ ọbụla ị nwelụ ka ba ahụ fụ na ịkọrọ ya ife, mana ọ ga-abụzi ife mgbawa obi, bụrụ ife jọgbula onwe ya na mmadụ kọsịzịa ife a, mmadụ ewere ewu na atụrụ je tinye na ya, ọ tasịa ife ndị anwa. So ka atụnyeke n'ọnụ mekere, maka onwe ndị na-abụ fafụ ụdị ife dị na anwa fe gbuo ya nwa bụ anụmanụ, ụfọdụ ewelu poison tinye na the farm, anụmanụ anwa anwụọ. Mana ka anyị tụnyeke n'ọnụ nyekenu ndị obodo suggestions ife enwere ike ime na ụdị ife a. So ije na comment section anyị nye anyị your own suggestion ka amalụ ka atụnyekene ndị mmadụ alụ, then ka anyị wee na-akwanitekwu mmụọ ndị mmadụ ịkọ ife n'oge dị ugbu a bụ nke a na-akpọ farming, ka ndị be anyị na-aghachikwa na agriculture. Ndị be anyị ka ụbọchị tata mara anyị mma.